Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ update na ndị yutu ewegokwa iwe wee jee na nke nya bụ nwa dibịa a na-akpọ Nwafọ Chibunna, onye nke eji ọfọ nwatakịrị wee marụ n'ama awa n'Ogbunike, onye nke na-ego anụ ahụ ndị mmadụ wee na-agwọ ọgwụ. Unu echetara akụkọ ahụ ewetara unu na o nwere nọọsụ dị ime bụkwa na onye Enugu steeti, onye nke Chiemerie gwara ya bịa n'ụlọ ka o netara ya papa ya ahụ adịghọkwanụ. Ya bụ nọọsụ wee bịa fa wee gburisie anya ya, nke bụ na ejidere oyi nwoke nke nwaanyị anụnwa bụkwana Chiemerie, onye nke a na-akpọ Somtochukwu Nwafọ. Ya bụ nke nwaanyị wee na-asa asịsa wee na-agwazi ndị uwe ojii na ndị ọrụ VG na onye dibịa anụnwa onofuru be ya na-agba ọkụ kịta bụ ife na-ada akpọ Chiemerie na foonu na ọ bụrụ na ọ chaa anụ ahụ ndị mmadụ oyi eji wee gwọọ ọgwụ, oyi eji wee si oke ite na ọkpọ hakwa na Chiemerie na foonu. Chiemerie wee jee chọba onye oyi egbu ka ọ ghụrụ ya anya beri ya ọhụ wee jere ya bụ nwa dibịa ka o wee si oke ite. A sịkwa na ọhọ sọsọ nwa dibịa bụ onye ọ na-elesi anụ ahụ ndị mmadụ, na ndị dibịa ọ na-elesi anụ ahụ ndị mmadụ na fa bukwara ibu, andị na ọ bụrụkwa sọsọ nọọsụ a bụ onye izizi o gbugoro na otegori o gbubere egbube na ọ na-egburi egburi. Unu n'anya kịta unu ya afụkwana na ndị yutu Ogbunike na fa were iwe wee sị gịnị na fa chọrọ ụdị ife anụnwa na Ogbunike, na fa chọrọ ụdị ife anụnwa n'obodo fa, na ya bụ ife ebe alụ na si kedu ka a ga-esi wee gbu nwaanyị dị ime, gbukwa nwa nwa obu n'afọ, ghụrụ ya anya beri ya ọhụ wee jee nye nwa dibịa ka o wee gwọọ ọgwụ. Fa wee jee na be nya bụ nwa dibịa wee kurisie okwu agwụ ya, kurisie ụlọ ya. Unu makwa na nwa dibịa na-agba ọsọ na ndị polisi ejidebeghị ya. Nke nwoke anụnwa bụkwa na Chiemerie ọ ka na-agba ọsọ, ndị polisi ejidebeghị ya. Onye ejidere bụ sọsọ ya nwaanyị anụnwa na ọnya nwa bụ ife kasara asịsa eji wee marụ na ọnwa dibịa anụnwa bụ onye fa na-elesi anụ ahụ ndị mmadụ. Nke bụ na ndị polisi ruo na nke nwa dibịa anụnwa wee bupụtasị anụ ahụ ndị mmadụ n'okwu agwụ ya. Ọ bụla dịrịsị anụ ahụ nọọsụ ka ebupụtara na o nwere ndị nke ka dubu ebe ahụ bife ebutekwa nke nọọsụ. Alụ na-emezikwanụ n'ala Igbo nke ịfụrụ ọtị na ọ na-apị ife ọpịpị, ihe ama na-egbe kafa bụ na kpuo ọfịa na-atọrọ ndị mmadụ, ihe ama na mmadụ kafa na-egbu si na fa na-apị ife ọpịpị, fa na-eri ego na-efe ego na ụkọ ego nke efu onyefe akpa azụ, buturuo trauza ya n'ike buru isi ka onye ala na-agagharị. Ma hapụ unu ka unu gekwa n'ife evangelist jekwa mee nwanne nọọsụ nọkwanụ mbọsị ife a mere ntakwa ife ọ kọrọ na ọ gbakwa sọsọ nwa dibịa ka a na-eleti anụ ahụ ndị mmadụ. Anyị bịa kwubezi okwu a n'abalị ahụ mgbe a na-ekwukwu asịsị onye ọbụla sachibezie dị ka kọmpaụndụ a na-emepezi dọ na-emepe dọ na-emepe dọ then o nwere one guy ya na-akpọ mmiri motion ka anyị ji wee mara ya, onye Enugu ezikebe anyị wee sizi ngwa wee si ji Ngozi bụ Sunday ekeba si agafee n'azụ ụlọ dee chekgodo backyard na o nwere ụzọ ya afụrụ wara wete that nwe elobisi ahụ bụ na-eme dibịa akọdịta ka ndị mmadụ si akọwa. So ka ọ gafebezie n'azụ ebe ahụ, ka ọ na-agafe n'azụ ebe ahụ onye ọbụla na-asachizi ebe niile. So mụ onye ọbụla dịzi sachin ka a mara ife na-eme. Then mgbe Sunday si n'azụ na-apụtazi, so ya obi test afụgo na Sunday ekebe bụ di Ngozi ejego n'azụ ebe a confirm ha dat nọ ebe a n'azụ ebe a ka ebu Ngozi tinye na pit wee na-apụtazi bute iwe. So ya nwa the guy arachapụ ọsọ bụ obi test ka ọ na-agbazi ọsọ a barista ma mụ nwa onye ọbụla achụgbazie the guy ka anyị nwụrụrozi the guy oife mee na that night ifike. So I can achụ ọsọ mmiri na-abịa o, mmiri na ezigbo mmiri na-ezo because anyị jego report ndị Ogbunike nyere anyị bụ 24 hours before na achọba nwanne nwa anyị bụ Ngozi Idoko bụ nọọsụ. Then mụnwa wee gwasị ya efuse na mụnwa I can't take it na mụnwa ya etekiri ebe anyị ichebie 24 hours before na achọbịa na ga na-achụ ya ti 24 hours ahụ na ọ bụrụ ụlọ na ma ya ararụ ụlọ na onye a na-ekwu ife a bụ nwanne m nwaanyị kedu ife ahụ agbanyeghị na ọnụgo di mana onwe ife bụ dat na ibe na family na onwe ndị dịwara iche ịghọta because onye ọbụla m na-asịrị ya na onye anọ ọmụnwa atọrọ ya I can't believe because ifuru anụ m ifugo m ifu face ifugo face m ifu face ifugo face m ifuge. So mgbe esigo ka na-echegbu adọrọ ka obi tesa gbabara ọsọ anyị jidezie enyi nwaanyị anyị fụrụ n'ime room ya kpọburu anyị harassment ahụ kwụbazie ya ife on that process anyị na-akụ ife ndị security wee bịa ebe ahụ wee sizi anyị kụgbudie because na anyị kụgbue na anyị enwetara evidence anyị chọrọ inwetazi. So for now, kedu process kedu ihe unu na-ekwutezi about the police ka ife ọlụ fa na-alụzi to make sure that they get that guy that onye nwaanyị ahụ onu uji go up of us go with some dibia
Fana supply pass money. If in itself that they came me so government with the girl one idea if I need it and the 5 or pass money na pro pass money wine. Hello. I feel the fresh. This thing is happening in Anambra State. Governor, please. He has not a go be the member. So that means that all the guys have the name this. According to the girl, they na one brought that came baby. What the guy can. Fuck is in Buraba. Then they bought Panaga. I saw a cave Bunaba. I saw them mother no and don't get that. Which is my no mother. I don't mad you. I don't mad. I don't mother the family. I was on the DB. I had us near the we hear the bar near Marolo 3 girls with 4 boys. In a roll, Neparo solo, and a funny journalist in the mother pass. And then the Dibia, and let's see, over wife and the Dibia, the security Ogbunike, what I give any, the confession in no man, the PG Ogbunike, what I give any, because in that process I will confess that. I'm not the president or confessor, but I have seen the video, and I have evidence. You have the evidence. Confess to defend myself, defend me kukita, because PG Ogbunike ko waraye that ne fire confess to defend him, and nobody defending the fire no wherever where kubeze in general. That no I na bazi I biko in the Enugu state in the Ebonyi state. Fact I'm on na bazi ne fire roar about it. But since that time won't be any all up na for alo. If you get so oya be wem kita because mo adro help. This case kita. O we ko se agazi otu a. Odim na ko no na ejize ego ni emezi fa na eme. No, this will not happen. Emane I bronya Anambra State. This one don't matter whether you go Anambra. Enugu State. Enugu State. Igbos are one. Igbos are one. Pamodo onye pamodo kambo. Igbos are not. But this thing na emezi somehow. But if I need the I need help. I need him help. I know that I'm na me nwele ego. Mana o nwe ndị ya afu ife be eziokwu ko ni ife abe eziokwu. Make sure that the fire no more gun. So if I need the kitabu and you make a canayo, ndị mmadụ ndị nọ n'isi oche governor Anambra State Soludo ekenekwa amụ amam na the reason iji wee kpọpụta ndị udo gachi maka this This evil cannot be happening in Anambra State. So oh yeah, if I na go ka anu ogya. So when I young biko governor Anambra State, anoma young biko, he put effort in this case. Oh ego, obuno no onye nwele ego nwere onu okwu. Amam ka mmesi we onye amako esi we no bo ga. Mana imanu onye na-ejilo agalibe ego oya anu nwuru ogu. Mana ife m na ayo obu. Oburu ife aka ya abia akube. Maka na yiri na igbo na ya amara onye ike egwu. Nwa we na ayo unu biko. Ndị Igbo nwoke dị ya nwaanyị dị ya biko nụ ọ bụ na nwanne nwaanyị bụ Ngozi Idoko nwale kpamodo ekwuru okwu na a na-eje ebe dị otu a nke a dị iche mana ọ gwara anyị na ebe a ka ọ na-eje alụgbo ebe a ga-afịa na pit kpọpụta ya ebe a ọ bụ na agụrụgo mkpụrụ anya gwosizie pasị wozi na arụ ya wee lụọ ọbụ ife dị mma ọ na-ala Igbo anyị ndị Igbo anyị apụtasị na ndị Boko Haram na-egbu anyị ọzikwa anyị nwa bụ ndị Igbo bụzi Boko Haram onwe anyị onwe ezigbo onye bụzi Boko anyị nwa bụ ndị enyere anyị dị eme enyemaka ndị Igbo na ndị Anambra steeti ma ndị Enugu steeti maka ebe ọ bụla ị nọ outside Nigeria ka ị nọ I need a help because onye a na-ekwu ife a bụ ejima m ka ọ bụ ifu my face ifugo her face ịmara onye a na-ekwu okwu ebe Ngozi Idoko ịmago mụnwa otu a nwere onye dị iche na mụnwa na ya nwa boys ihe na ya na-ere ụmụ nwanyị na-ese ere pasa the 3 ụmụ nwoke dị 4 mana ndị native doctor ha na-ele ofu onye ka ọ kpọrọ afa wit ndị ọzọ kpọsịsị afa which is ekwere kpọrọ anya afa ndị ọzọ ahụ mana anyị jidego the videos and the police station Nteje ji everything ma ntị a ewepụtara ebe a bụ life police station Nteje ji dati na ebe ahụ ji ntị ahụ life jidesie ma ife niile every sas eji arụ ụlọ ebe ahụ everything esi wee kwụọ blood ebe ahụ eji ife niile fabidoro efe niile ọ ndị police station Nteje bụ ife bịara ije a because yi dị efe ahụ so biko nụ I help ma ayọ ayịyọ ka o nyere m aka biko nụ